Ụwa gba ọtọ igbu hụ m taa mgbu oge ka ọ dị akpa azana nne ya lọrọ nwa ngọgụ alọrọ m ọgụ bụkọ after all akwụkwọ nsọ kwukwere ihe ekwu ọwụdụkwa m kwuru ọwụdụkwa akwụkwọ nsọ kwuru also the battle is not of us but for us. Ọgbọgọ jukwere m anya ya wa ọgụ awụdụkwa aka anyị ma ya wụrụtụkwa aka anyị ọtawụla ya ma ọ ga-alọrọ m ọgụ ụgbọ gbọtọ ịhụla taa ụwa ga-asụrụ uwe anụ ọjọọ nwụrụ anwụ ndị mbụ liri Hey, nnukwu mama dị mama Ile ihe gari, ile bijin. Ile bijin, yi mji zubula ka kina nijina jesu alami. Ile bijin. Ai gwe di ene. Gari ala pija gari are. eji m unu abụọ unu na-esi nwa m Adamu mmeji wee mara ebe USA nọ unu kụọ ihe unu ya nwụtụde Ụkachi mma gbana Ụkachi ọgịnị eleghị ikpe gba agarị gị etiti egbula abụọ achụgharị mmanụ ara ya acha gị ịkpara ncha ebe ji kpa ncha kpachiri anya gị Ụkachi ebe mbụ egbe iwugodu asịkwana m agbana maka mgba unu ya bụ mgbọtụ unu naanị ndị ọzọ ewelu unu mụlụ akọ onye ma ị na-agba ọsọ egbugo n'ụmụ mmadụ gbaba ịnwụ achọkwa m ịgba o gwakwa nwa gị ọ mmetụ nwa m aka mgbe ọzọ a ma-egbu ya ikwuo kịta mgbe hapụ Ụkachi ngwa shut up sekpula anyị ezigbo mmadụ ji aka n'ọnụ gị good girl kpọọ ma ntị Chineke azọgo gị wepịa aka ma aka akwa ekiri ndị mmụọ na-ege ntị oge Chinelo nna nnu na-atala ahụhụ kemgbe nnu nwụrụ mpịchago unu oge gị na Chinelo otu ihe unu na-aghaghị imere mmụọ ịlụta di ji ego di bara ọgaranya ọwụwa atachịrị di si obodo oyibo lekwe chere m agwa unu ga-alụta onye si obodo oyibo ịhụ na mama ya klọs gwara ya klọs ahụ eburole mmụọ oge gbujie ya ụkwụ otu a ka ọ dịkwa anọkwa m ịtaghachi eze Ke ife na-akwado ikwu ihe a ọtakwa m okwu ga ebe ọma ọ chọrọ ka anyị nọrọ ebe a chịbụ aka na-eche mgbe ndị obodo oyibo ya bịara anyị mụnwa anọkwa m na nke ahụ papa ihe nke mụnwa bụ na ihe ikwugodiri bụ nke bụ eziokwu onye isikwu ya ka mụnwa si wee chọọ maka na ihe m chọrọ bụ ọgọ ji ego ọgọ obodo oyibo agwachagokwa m unu unu mara otu ndị ọzọ si eme unu eme ọgọ ji ego ọgọ obodo oyibo onye na-ejighị ego nwoke ọbụla na-ejighị ego ya etinyekwa n'isi n'ama ọ na ezi anụ maka ihe mmemme ya nwa m asị nwata kpatakwa agwa nna ya sị ya were mma gbute agwa ya ịnụrụ ihe nwanne unu kwuru di ala bekee nwanne unu a chọrọ onye ji ego anyị soro okwe n'ibe anyị riwegwe anyị ga-anọgide n'ahụ a kemgbe m pịchawụrụ unu anyị soro okwe n'ibe anyị unu alụtakwara amaghị tachịrị unu weta tachịrị
abala m unu na ya ọsọ n'otu m jikwe ihe na-afịrị ọnụ na-afịrị ọnụ ị na-ekwu ya ka inweta di obodo di nwanụ na-akadị ahụ inweta di ije anaghị afụ di nwa m abịa nụwa gị papa nekwanụ m anya ọhịakwara n'arụ ọ fịara arụ ka ị na-ekwu unu amara otu ndị ụmụ agbọghọbịa ndị otu unu si enweta di jenụ na Facebook ọ Instagram ma na WhatsApp jee na mgbasa ozi ndị social media anaghị ihu foto gị itinyere ya ozugbo ọ na-egbu oge chapchap nụnụrụ ihe o kwuru nwanne unu nwoke a chọrọ ọgọ ji ego keshi ala bekee ọnụ ga-akpọtara m ndị pịga aka ndị pịga ego aka ndị hụ ga-acha eche nchọka ihe kedu esi ha ala bekee ya esikwula mama akụlọs nụnụ egwu mama ụnụ ga-akpụta otu onye ọbịa nga agaghị m ele unu na anya ama eji mma chọbali unu ọsọ papa ka ngwakwa ọnụ ya o di obodo oyibo na-achọ mụ enwe nkweta m ihe ndị ahụ gị na unu kwadokwelukwa m maka mụ ha dịkwara dị iche wekwe di obodo oyibo nchọrọkwa m ihe ha na-ezuzugharị inweta di obodo oyibo anọkwa m na nke ahụ Achịcha na-ekuzikwa n'ụlọ n'ọfụ ya mbụ ụlọ ọgwụ nna si na ga-eme na dis December ifunugo mkpokene dị onye ala oge ọbụla ego okwu ego onye ọzọ bịa nwoke m kedu ife bụ nsogbu yi kedu ife kpata ụlọ a ji wee kwụlọ ụlọ ọgwụ sinsi ji wee na-enye ya ego na-etinye ego n'ụlọ ị na-apụta ala ego nwanne m nwoke butere mekigo use of it kedu ife kpata na ihe eji elu ọrụ ka afọ ife na-alụ ọ na m agwọrọ na mmemme ya pụ n'ọgwụ na Disemba ọnwa Disemba ọ bụrụ ife m na ịkpa ikweta na ya alụ ya na mbụ ihe ego nna amara ife ije ga-eme ịpụ iribi erisi ratọ gekwa m ntị ka m gwa ya jụọ onye mbụ ike m ndaka agwa gị afọ ji ala rapụghị ofu mgbe atọ na-alụ ụlọ ị na-alụ ada tigbuo ndị mmadụ agwa gị n'ọrụ na ọgwụ ka eji eme anọ ndị ọcha expertise ndị bụ ife na-ekwu na-abịa ime ya ụlọ ọgwụ a ka anyị yara iche ya eche ofu ọnwa 1 month otherwise gbachelu m nyala I'll handle him. Let's go.
ụwa ọ dịkwa mma nwa ewo ile ihe ọgwụnwa m ọ dịkwa mma mma o nwere ihe m chọrọ ka m gwa gị maka na ọ bụrụ na ọ dị mma anụdị m amụ anya ụda m eso gị n'arahụ mana ọ na-ada atọ m ma dịka otu mkpụrụ nwa ị nwere achọrọ m ịga gbaa mbọ achọrọ m ịga obodo oyibo yes ọ bụrụ na ile anya n'obodo anyị niile n'ugba onye ọbụla werele anya tiga ebe ndị obodo oyibo obodo oyibo obodo oyibo obodo oyibo obodo oyibo enwere onye kwere onye nọ nga ga-eme eke ụmụ nwaanyị anyị ka imere si ya tọnọ ya ji ọṅụ si ole ebe ishirilo ada na ajụrụ gị isi tai ma ọ bụ isi Cambodia ma ọ bụ isi ote mkparị a na-abịa ekwesịrị m ịpụ apụ asa awaga awaga ahụ okwu arụta ị ga-esi nyere m aka ga-enyere m aka ikwukwara gwa eziokwu nwa m ikwuru uhe ewe eziokwu mana ihe mere n'iwu ị ga-eji eme akwụkwọ ete eji obodo oyibo awụkwa n'ego wede uwe ego ndebe ile nukpa anyị na-aga na-eshi eme anụ ego ịnwụ na onwe nukparị nne gị nwee na ego m jiri n'ime enye n'oge nwa m otu ala ya afọrọ m n'ebe ama Ikechukwu achọrọ m ka anyị ree ya ọ nwere ike etiba ngarụ ha anya ozugbo m na-awegara na USA oversea mgbakọrọ ego ndị ọcha mburu elu nga otu ọnwụ mbụlala ego anyị akụgburu ha ịza ala niile nọ n'ala biko nne nsogbu anọghị naanị ga-abụlu ama m nwere enwe nna m nwa ọzọ alawụkwa n'ala gị ebe isi na anyị ree ya ụkwado ma kpụrụ mma anyị ga-erenu ya anyị lenu ma ga-ewe a na-ego ya iji jee ma n'obodo oyibo erekwanụ ụmụ maka ibe gị nsogbu anọ ịnụna mgbaji arụ ọrụ ahụ na chi ejiela gị mechaa ga agbanye ọkụ ịnụna nwa ọ ya wee ọ nga ihe awa ala anyị n'ọnụ nworie ebe awa ọnụ nworie onye ha na-akpa ya so gị si ebe a na ihe akwa na ụdara nwa ikpo ukwu isi ha na nga abago te n'ime ime ọcha ala anyị from here ịdandandanda sikwa n'ebe otu a bute nga kọ na nga nkwụkwa ebe a niile wa ala anyị dị protocious afọrọ m ya I like him ebe ọfụma I like him ya anụ na amakọkwa ahụ and I like him obi ichi iresi mana ọfụma nnọọ ngwa ezigbo obi obi anyị ga-ezuru ya ote ịrụ hospital ebe a ga-erukwa ụlọ mọchara ebe a mba nke abụrụkwa nke abụ nso ihe mewu na I like him ọfụma ihe mewu anyị ejebe n'ụlọ akụ eje na bankị ozugbo nkwụnye ego ozugbo gwara gị na moto hello my dear onye nke m ọ dị n'obi ka ekosi ada anyị nọkwa ya Naijiria bụ nọọsụ ụtọ Naijiria bụ sọ mma udo dị anyị apụtasigo a na-adọganụ kọntraktọ na-eme ọfụma ọ na-eme ọfụma ọrụ na-aga n'iru ikem na ikem okebe ya emekwanụ ọnwa onye ka m ji natanụ na anya onye na-ekenyeli ya ke maka ụmụaka akwa ofe apụta ọfụma otu dị Chineke ọkwanye ngwa ya okwu oge ụfọdụ dị ka ya sị agwa gị sị na ọ bụrụ ewepụ nwa obere ife asị gịnị na-ata amosu ejikere nnọọ na igwe obodo anyị sị ka mụ na ya fụ ozi ka ịfụ ịma na ọ na-akwado ije Amerịka ka ọ jee chekọp mụ akwadokwuru anya jee na ọ na-adị mma na mgbe arọ mmadụ enyochazido onwe ya ọfụma mara ada ama nwa ebe o si ya akwado na mgbochi ọya ka ọgwụgwọ ya mma nke ọzọ dị ka ibie bụ na ọ bụ na m afụpụrụ ya ịmara ya afịazikwanụ m arụ maka na mmemme ịre ofe elubegokwanụ ọ bụrụzi mgbe a ka mma chọba ka mụ na ya ofe onye ka o ji dị mkpa
nsị na ọ ka m rasịsịa ife ndị m na-eme ka m jee ka mụ na ya afọ ọ dị mma mma ekene ọfụma maka ọtakwulie na ife eme ede o ji wee bee nwee maka na ịyafe abata ị na-ekwu nke a ji Igbo agwa ya onye ọcha onye na-akpachapụrụ anya n'obodo ọ na-anụ ọ na-aka na ya terie okerie ọnwa na nkwụ ọnwụ anụ nke ahụ ekpo ọ dị mma mba na ọmụ ya asị ka chifo na ịmazi ife a na-alụ kịta bụ na ụbalata efi anyị nke ụnụ nwa ka nọ n'ọchịchị na ngwa larụkwa ọfụma o nnukwu nwaanyị rapụ okwu ike ekpesazi na nke na-agụ nkala ịmakwuru maka osi anyị mana ịyafe abata m ngwa nọdụ ọfụma bye Madam Asa, ụwa gbọtọ. Biko agala alalụ aha m biko alalụlụ aha m na aha m arị oke mkpa. Ọ bụrụ ụwa gbọtọ. Ime ụwa gbọtọ ya wụ aha nkata ndị ọcha. Ọwụ ụwa gbọtọ. Okay, ụwa gbọtọ. Thank you. Chinekele. Ọ bụrụ ihe. Yeah, what are you doing? Nyokwana. Kwoto ụwa dụrụ m. Obodo na-engede m ote for just some oil. Kwoto m riwo. You're looking good. Okay. Pretty good. You okay? Me do okay. Oh, me okay. Hey, okay, good that. Bye. You green le. Hype. Chinekele. No. Mo go kwa ndi gala mo ge lotare. You're good. Adi chamma. Hey, Chineke no waka atobolo onwe. Ojo kukuri na bilande. You see, I came in yesterday. Nsisi kam gareti, you know. Oh, igariga. Ile si lokurem. Yesterday, nyam kampata. Onyanya. Anwo na no manwo. Hey, onye mpare lekwe trosis, lekwe sweater. Nekiti ayi hocha. Iyi na weather ya wodo. Ke wo na ebu eki kwoshi di na ihe. Iyi blanket n'olu, iyi tapolin na ahụ, ma ha tracksuit. Bụ akpa nyanya n'isi bụ brother na-ekiti anwụ ejiri nwụ n'ala ịlakwa ya ebrela ngala ụwa gbọtọ, you know, in abroad this is the way we dress, okay? But I can't share chicken abroad. We don't dress like this. Meru ma ọkụkọ ọwụ ya na America ma ndị nne ledugo onye isi ndị nne logowo gị yiri trosis yiri Chineke no wake what the egwu no. Oh, don't worry. Jije ba, you know. You get bit of when you put to tam se jike. Yeah. Isa ngo obodo Igbo da. Otu isi ejike. Nekiti anwụ m yiga sweater. Anwụ na-eti ote m yiga sweater were umbrella. Correctly. Ma mgbe oyi tega umbrella, ma mgbe heat mega umbrella ma My sweater. jingles. You know. Ada. Ọmalịcha nwaanyị. Nwa mara mma. Nwaanyị ọma. Ọmalịcha. Ha! Bekee. Onye ebe ka ị bụ? Ị ganụ. Gịnị wụ aha gị nne Bekee? Dosa don nukuta juju doremi ijuru m ka m za do famire iju gbama domire dosa agadamaza nwoke jọrọ njọ ituno ịganụ iwe onye ala ole aha gana wa aha wo nukwa ajụjụ. Nne, aha m wụ nna. Ofu ibe ji a na-ebu. Ọmụwa bụ ofu nwoke nọ na vileji a bụ igwe ewu na-eso. Ka m gwakwa gị. Mụ na omekweghị aha gị wụ nna. Asa gị za nna. Enyi kwọ nwa ngwa kụchara. Ta gwụgwọ aka sị kụchara gị akụcha ngụrụ ụmụ wa n'ọhịa. Mụ na omekweghị gị. Ịhụkwara kọntọs nọ ngwa. Ihe ejiri eme kọntọs ya elewe anya n'okwu ịmadụ kọntọs ịhụla ya. Ịpụdapụ.
ebe okwu nkenke ele ki moto gị ichewuri echewu akụsi egbuge otu onye a na-asụ ọ na-abịala ele nga ịrụrụ send down the rain gị ele nga ịrụrụ ya nụ mgbe chidi m ajụdo na-agụ ị gaala Malaysia mbụ Thailand kwan Istanbul Amsterdam USA onwebe ka ị garala elekwana ihe nyere gị the Ephesus ele ihe nyere gị Ephesus iji kwụsị m n'ụzọ abịa asụsụ ọnụ mmiri wara na-agba hapụchakwa ihe ndị nke ị na-ahụ ugbu a ka m gwakwa gị nke na-eme eme n'ihi na enwere m ụmụnne nwaanyị ndị nke di ha bi obodo oyibo mgbe ha eyo ha nata ha kpọrọ m anyị agbago mana ikwere n'ihe na-agwa gị ugbu a ịghọtago anyị rụbazie mebezie ụmụ ihe agasị mgbe ha ga-eyozi m bịazie mụ na-akpọrọ gị anyị agbagobe so chema agwa gị za nna ka ịza nne ka ịza nana chema agwa gị ịmekwasa ahwa jeso mmanụ ahwa jeso mmanụ gị mekwedo iwu ọwụdụkwa n'aha ndị ụmụ aha yori nne ị hụrụ dijitalụ aha dijitalụ za asị na apụ gị hụ aha ibe gị na-aza edu Brazil Emeka Amsterdam Emeka na-agba bọọlụ Ronaldo Brazil ọwụdụ aha ndị gara ma Donald Trumpet ọwụdụ aha ndị ga na-aza ọwụ gị be ga na-azagharị nshi nne m na gị ekwuchabekwa anyị ekwuchabe so bịa ka m gwacha gị ihe m chọrọ isi ndị mmụọ tụwakwa gị ime amụ asị m ndị mmụọ ha tụwakwa gị ime amụ ị na-ege isi ọnụ mmiri maka ego ka nwaada ji were m ekwugharịga m ka ofe nwanne m nwoke metụ obi ụmụazị ndị asị na ha na-emere ndị mmadụ akwụkwọ ha ji aga obodo oyibo ha niile wụcha ndị oshi asị na ị gwara m n'oge m kara enyere gị aka kpọga gị ebe ị ga-aga m akwụkwọ iji aga obodo oyibo ugbe kara anyị nọ na Amerịka ịga na Chineke gaa hụ Chineke ịhụnanya gaa kpọcha ọnwụ nnọmara mmanụ ịmachi ọnwụ onye oshi ndị mmadụ na-abịa mmeji aha Chineke eji ezu oshi bịakwala ọ gagharịla nwoke ahụ mma ọ gagharịla ya mma ara nwa m ebe mana ozuola